ọkwa maka kesi akwa ka anyị ka na-ekwu. Onye a wee sị na gịnị na a ga-akwụ ya ụgwọ time wasted. Nna anyị bụ onye ala. Onye ajelụ jee na nke akwa ọkụkọ ịgwọ ọgwụ. Onye ara ka ịgba chọọ m ịkpọ gị afa. Isi adịrọ gị mma. Ị nwere kọrọm n'isi. Something na-enye gị nsogbu. Otu a ka unu ga-esi na-ezuzughalị na-awaghalị. Onweghị ihe ị chọrọ ịlụrụ onwe gị. Igburu n'onwe gị otu a gbaa onwe gị n'anwụ. Ime ka onye asụrụ ọfọ. Gbaa onwe gị chena onye na-asọpọtụ gị. O nwere onye na-asọpọtụ gị. Ije kịta wee 2.5 rụọ ọrụ ewe 3 million nye gị ọ bụ ihe ọma. Dị ego kịta iweli ya sị na ịbala ọgaranya. Ịgwa ịnọ kịta ị ga na-aṅụ mmanya na-aṅụrịsị mana ka m gwakwa gị bemekwa akwa maka ihe kakwa nke a nọkwa n'azụ. Ọkwa ya just okwu ka m gwa gị. Otu a ka unu si eme. Onye asị ejezina ejeghalịzina epigharịzina jee chọọ ihe ị ga-arụ ka ibu bụrụ mmadụ.